ezi omume ezi omume ezi omume yiri ezi omume dịka uwe gị ezuna ori gị agbana m ụgha gị fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya yiri ezi omume dịka uwe. Ụmụ ibe anyị ekene ụnụ, anyị si na ọ gadịrị ụnụ na mma n'ụbọchị nke tata. Ọ bụ Eoan business consultant na-ekene ụnụ. Anyị wetara ụnụ the business blueprint, the highest of a business model on this planet earth. Ya bụ Igbo business philosophy. The reason why ndị Igbo ji ata afọ bụ na ha emebeghị implement the Igbo business philosophy. That is why they trade in vain. Dịka anyị si wee na-ekwu, anyị ga-ekene eke, kene orie, kene afọ, kene nkwọ, kene ndị mbụ, kene ndị ọkpụ, kene ndị egede, kene ndị ichie, kene ndị kwere n'ihe otu kwuru. Anyị sị na ọ ga-adịrị ụnụ na mma ebe ọbụla ụnụ nọ. Dịka anyị si kwuo, ọ bụrụ na ị chọrọ inweta anyị Eoan business consultant, na akara igwe anyị, ị ga-enweta anyị na akara igwe anyị Nigeria telephone number, which is ọ bụrụ na ị nọ outside Nigeria, or +234 then 915-8799987. I repeat again, 234 + 234 915-8799987. That is 999. Ọ bụrụ na akara Spain, +34 641 740893. Again, +34 641 340893. Ọ bụ ị ga-edere anyị email na info@eoanbusiness.net, or you ga na our website www.eoangroup.net. Dịka anyị si kwuo, ụmụ ibe, ndị be anyị anaghị anụ ihe. Ndị be anyị anaghị anụ ihe. Nwa ebili akọsị nwa ya ugboro one ka ihe ga-eme ya ọmara ihe. Ofu si obu ofu ugboro, nke ọzọ si ugboro abụ, nke ọzọ si eme ya acha ka were ndị ọbụla wee mụrụ ihe. Ndị be anyị emego ihe a na-akpọzi hopeless. They have accepted defeat as a people. Ha emego accept defeat. Ichefuzie, jugodo onwe gị, what about your ancestral land? You have everything on this planet earth. What is the issue? The road is just like a plane without a compass. That is the issue. Simple as ABCD. Anyị nwa na onwe anyị bụ Eoan business consultant. Anyị nwere experience in consulting business. Everywhere in the world is simple was developed by entrepreneurs. Entrepreneurs were the developer, they are the job creators everywhere in the world. Everything have a process. If we want job in our land, we must turn our people into entrepreneurs. Anyị ga-turn our people into entrepreneurs so that they will keep on creating job. If not, no automatic job creation. There is no automatic job creation. You cannot be a businessman, it doesn't have a business plan. It doesn't make sense. You cannot be a fortune somebody, you can't be rich without having a success plan. Ị ga-enwerịrị success plan. You cannot be a trader without having business startup plan. Nwanne ndị Igbo sị ọ kpọsara ahịa mana onweghị onye jụrụ ya ma ọ kpọsara akpọsa ka ọ na-ere ere. Ọ bụrụ about trading, is about selling. It's not about trading, it's about selling. That is the issue, because ịkpọsa ahịa, ire gị ahịa, there is no need. Ahịa gị ga-anọ ebe ahụ ma ebu ma expire.
the issue is about selling the market ị kpọsara. ka uru ọ bara gị na ị gara bute ngwongwo from China, kwụọ ụgwọ seaport, kwụọ ụgwọ nke nwa, kwụọ ụgwọ nke ọzọ, kwụọ ụgwọ custom. At the end of the day, the price is skyscraper. Ọ ka mma na ị rere local product to still make the same money. Use that your money iji atụ ngwa ahịa to invest in Igbo land. Use that money, you will not pay custom, you will make more money. Come, what we had, that is our aka ọrụ anyị is to tell you where to put those money. It's your money. Don't forget about, we know about management. We can guide you in the managing process, the customer persuasion, all these things. Nwanne onweghị uru ọ bara, I'm telling you, ị na-akpara ndị ego. All of you achịkọta unu one place, agbarie unu, achị unu ebe a bụ Ladikpọ, onye ọbụla na-agba, achị unu ebe a bụ Alaba, onye ọbụla na-agba, achị unu ebe a bụ Nka, onye ọbụla na-agba. Nwanne ugboro one ka ihe ga-eme gị mara ihe. Just with that destination, anyị need a coordinated Igbo land so that our children will grow in this place. Ịgbasi nkịtị obere oge ihe sibe ike, people will migrate. Ha ga-apụ gaa obodo ọzọ, gaa biri, ndị ga-eje obodo oyibo, gaa na ọdụ ụgbọelu mara ndị nọ dị, gaa na embassies mara ndị nọ dị. O nwere mgbe ọ ga-eruzi onye ọbụla apụsị ya, ọfọzi sọ ndị kara nka nwụzie a na-adịrịzie. Ịmakwana ihe ihere na ọkụ anyị nwere anyị n'aka nyụnahịrị anyị. Otu ukuru anyị more than 20 years to study businesses. More than 20 years to study business to be able to come to where we are today. More than 20 years to study business. So that our land will be put under trade and commerce. O kwesịghị inwe onye na-enweghị ihe ọ na-eme in our land, o kwesịghị ekwesị. Ọ bụrụ na ị nwere ihe ị na-eme, come to Eoan business consultant prepared to be a commercial service. Commercial service have every one client 10,000 naira each client. Inwete 20 client is 200,000 naira. I nwekwenu ego ị chọrọ ibido ahịa business startup. Yes, anyị na-eme, anyị ga-emere gị aptitude check, mere gị location, because aptitude check na-ekwu about ihe ị ga-ebu, your natural ability. Mmadụ anaghị ekobe akpa ebe aka ya na-anaghị eru. That is what the aptitude talk about. Then the location na-ekwu maka security of your business and the customers and the consumers of your business, of your product and services. Then the career, ihe ị ga-produce, what you will produce. Career check, anyị ga-agwa gị ihe eburu bi ụwa, which is your brand and also your trademark, which is your sign. These 5 things are the major thing every businessman must have. Aptitude check, location check, career check, brand check, and the trademark check. If you don't have this thing, your business is in limbo. If sun doesn't have this, when sun at night, the sun goes down, it will not come out tomorrow. So you must have this thing for you to be a successful businessman. Even when you die, your business still continue. That is every business a startup must have. And if we come to business blueprint, you must have a business plan. You must have a scale plan and a growth plan, and orientation and a streamlining plan. As a businessman, ndị nwere ego ka na-ekwu, ndị ji ego. If you are a rich man, if you want to continue growing rich, you must have a business blueprint. You must scale your business as a businessman. Or less me chọrọ ịgba mbọ naanị, just you want to be just like that. In a few years to come, your money will finish and everything close. So ụmụ ibe, asị na ọ ga-adịrị ụnụ mma, kpọọ ndị nọmba m gwara ụnụ ebe a. Ọ bụ ihe anyị ma. We know only about business.
we know only about business. A young business consultant is about business and nothing but business. The perfect way of doing business is a young business consultant based on Igbo business philosophy. Ya dịrị na mụ nwe ibe.